Ịghọtago? Ejele bụ apụọ ekwu ogele. Ekwu ogele. Yaha. Ekwu ogele. Parkman. Nwanne bụ hey, I don't know one two Parkman. Kaplan nowadays. Hold up, chill. I don't know. And I need hold up. Hello? And I friend you. Yeah, I know I'm going to confirm. I say again. It's in a plane nowadays. Nowadays I got from the bed to park. So I do time. Very soon what about people? How y'all doing? How y'all doing? How y'all doing? How do you doing? Oh yes. I mean it's your life forever. Where do you like? It's the Freaky Friday. Oh yes, it's the freaky. And we are live in the building, oh. Oh yes. With my bottle of life for my hand, you. Ndo. I when I can end in neba. People so no kwea. Aku go na ndi mmadu no kwa eba. Ono de. How do you call them? They bele gitata. I got Okay. Polo little line. I want an appointment to Tata. Oh, little line. I want an appointment with Polo Ta. Oh, little line. Yeah, we have an appointment with Polo. Polo, a little, you know, no. I'll just make sure no yesterday. We have to go Jiresha Ikana studio. Oh, we only did not an studio. Oh, what do I went at you, Osman on not 12. I can not go Skywalker and I can at you. And it's about him. And he says your Kubundo. Confirm. Oga Polo, I can check it. Then I could confirm. When I'm going to you, we're going to do already in a comment section. Or to Apollo Ritaline. Because can Uria. In the Marajumago, where is Uria? Nkana for Apollo. The Marajuana comment section. I am back on for Uria now. Okay, if possible. Okay. Uria Kagaputa. Polo, I know for Polo Nime program. I don't have the end. Program. On a comment section, on another Zabana. Okay, put a wire law. Who do it? Never mind, two and a commercial, but it's okay. It's okay. Moving on. Congrats. No. I will nearly go bueno. You might even get decay. I'm free. So when I see you, congrats. I am going to I know Igbo people. I say congrats. And they know can cable. They better. Say I go out your farm. Senior Congo. See me, Ibo. Over I call it tired. They can't be a congrats. It won't add the rock. Where they were going for a time ago. The whole thing, even a good in on page Macambus. So it's okay. So Ijele, you might forget Dike. In a judge Rabbit or Barry. You say, Obania go. Eganya Zoto. You say, Roll. You say, yes. You say, Obania, to buy a crack, you say, me enjoy. No, very good. The bar on a when.
Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Andrew Ebebe. Ọ Chukwuka ike. Confirm. So moving on. O nwere ajụjụ m chọrọ ịjụ. Moving on. It's been something a na-ekwuekwa n'Igbo, you know. So otu a na ijele. O nwere nna anụ na ala afọ otu na moto. Agawago dynasty. Muna chara da eche ka ebido. Anyị ga-enweta n'onwe anyị na ngwaju. Look, let me tell you. Ọ bụ na ị chọrọ nasty, dekene nasty. Ịma na ife niile ga-ebe a nasty. It's not in my heart. Ka anyị na-afakwurukwa, ka anyị dịkwa shọn ịmago. Ka anyị mara ma anyị na-akọ ọnụ. Akwa akwụlụ, ọrọgụ a, akwa akwụlụ, one of ụmụnze. Anyị ejebego nasty. Nasty onye ga anyị na-afa pepa. Nwanne hapụ na ezu ọwere ga-ede gị ọzọ, ọ nasty. Ndị asị ọ nasty ikputa anyị. Ị na-afịa. Okwu ka. But just okay, we might not further the nasty, but just can you ụmụ ajụjụ ntị dị ịmago otu anyị si kwụsị okwu moto ịmago. Because ọmụgo a na-ekwu ihe a steady. Alụ otu na moto na-akụbi injin, ihe ahụ a na-ekwu steady. Ime gịnị na moto? Alụ otu na moto. Ọ na-akụba moto injin. Ụfọdụ na-abịa asịwa na ịlụ alụ otu na moto na ọ nwere ike kụọ injin. Enwere injin ọ na-akụ ya bụ akụkọ ụmụ ọgbọ. Ị mara ahịa akụ owu. Mana ka m kwuo eziokwu, ọ dị possible ịlawa otu na atụ. Ọsọkwa ịga na savisi moto. Nọrọ anụ ọdụ ịla dị ekiri injin moto. Kazi ka savisi moto change brake pad, change mmanụ na moto. Isi na ọtọ ala na moto dị ekiri. Mba ịmara ihe a bụ ihe ekwuru ekwu ịnọ. Tụọ ya ma nji si onwe ka anada emebi ya fụ mmago ihe bụ okwu ndị agụụ na mba ka ọ bụ na enwere ka esi eme ya akụzielu m fan waga ka ndoo oge anya. Oh yes. Echi inwe very good freaky Friday. Oh yes. Ị na-adị mgbawa ịbọ gbagide ịbọ. Mago gbakasịa ya arụ gbaruo ya ife dịka ebe 2-3. Okay. And o jidego ịma na bifo a na-eru ụlọ highway ịmọgo ọwụ na anụligo. Yes, inwe clear enwe ebe dị clear inweta ịdịkwa shọ na ụmụ ndị amago ama ngo gbago ikliara ị na-arute befe gbago elu mụnwa ka nsi emebe nke mbụ before m gbago elu. Mgbe ụfọdụ ịmago mpaki wụrụ na n'iru be m gbuchaa esi m na driver station before a na-eri eru etunubego mba na ada anọkọta agba mgba na moto ime nyaghịrie na-eti nwayọ na nyakwa gia. Yes, na na-enafu etunu ọrụ. Right, that's right. Maka gia afọ efusi ma handle ya ma ife niile ife a niile bụsi tools eji arụ ọrụ n'ime moto. Yes. And the gear ka na-aga ọfụma nwere ọma mmebi. Ọ ga na-aga ọfụma. Why not? All right. Go ahead. Ọ bụrụ na mega advice ka ị nọ na driver's session wee Okay, maka enwere ma steering ma ihe niile buttons, ụmụ buttons. Ọ bụrụ na moto dị sophisticated buttons ka button ọ ga-abịa ịpịa nwere ọkụ sef. Enwe nke ịma mara emego akpa megide ọ gaa na throttle ihe ma dị ka ọ dị on ije kurie onwe gị. Ọ bụrụ na ese na ejele ọ bụrụ ejele gị ese gị ara vidio mana ebe na-akaba mma ije n'azụ. N'azụ ịgbago ọgwa na ịchọ ịdị sure of ọkpa gị na ebugoro ochie dike
ndị otu anyị na moto ife anyị megoro na moto arịa na-enenezi ebe a nọ ife na-ekwu for beginners nya mmadụ emeje kugbuo onwe ya iburu ochie dịka ibe m mgbara siti ya na ihe na ma amasịgo m ejigoro m uche ma amasịgo with experience ama m ebe bọtins niile dịsị ịghọta so amago m ebe m ama nga ọkpa m ama nga na họn ama mmago amaka ọkọ na and m na-ejikwa ụtọ kedu onye bụ nwa mbịadu ya ma ekwe ka ọ bịa agagasị ebe dị aṅaa Makana imagine ọzọ ndị eri ọrụ ụkwụ nwa na ọzọ na họn ihe gara adịsị bụ pa mba ụmụ ya ime ọnụ ala ọdara umudu niile kụọ owere umudu niile ọkụrisiere gị mudu anyị mara mudu dara ibi orukwa momentum na apịaba arụ ọwụ na nwa na-eto ekitaim enyo ya ndị ọgazi mfa na-adịba very difficult ya mbido build bara onye nwa momentum ịbịa were noise bịa mebisiere m ife ịnachikwa back to groove build bakwa momentum ọfịaba arụ ịghọta ese m enweta nwa na-agba shọ ọrụ ga-adị les na ịkpakwa aka ọ bụrụ nwa jigo toys pịaka isi ya bekee build kwa momentum ịmakwa ihe gị na ihe ga-eme so ihe ọbụla ga-eme ka mkpọtụ ma any distraction ịmago asịkwa asịrọ egbukwa họn na adịrọ ya ka ndị se gị for beginners for beginners fajee n'azụ irituo gịnwa n'anya anya rituo gịnwa nwoke irituo ịgbagha siti oche gị tukwuo ya iru ịmago isizie the other rituzie nyanwe esi the other side ịghọta ịchọkwa na test power ịcherisi ya nọrọ ebe ọ nọ maka ife niile so n'ife a na-eme iburu ịgbatuo jee pụta from driver's side jee na nọrụ sirizie side ahụ ọ nọ ṅụrịa ọnụ kugotezie ya kugote nke a otu a ikugotezie ya ịnwụdere ya na sekshọn azụ a ịfọm wafa ife a na-akpọ obere room and parlor n'azụ afọ ọ bụ na ụmụ moto dị Rogel enwere ife gbasara mụ na Rogel maka mmadụ eme na ọ na-eje ala otu na-azụ taksi ya ma azụ moto gwụgwara agwụgwọ ofu ihe iwe agha arụ ọ bụrụ obere ihe dị so mana enweghị ụdị experience adịgo nweghị such thing we made encounter. No, I don't think so. Thank you, but you don't think so. You go mad mpa na moto before. Gina mad. Kampaga kanonu na. One. Okay, kipama kanonu. One. Ebo dawa. Ebe kudawa abawia. Yote game na kuna. Ebo abu na kudawa. Especially umu ye 4:30. Tiro moto makwana anyị megidego m ife ebe ọ m na-ekwudawa anụ m enye mmadụ okwu ọ were ọkpa crack yarụ m glass ebe ọ na-achọ irichi ọgazi mana onwe ndị nke na-eme nke ifo nwoke na glass shop the next morning onwe nke m alaikere na ihe moto ime na ndị a na-eme ụba friki ha da ama na ndụ na yotago you only live once. Oh yes. Ika kana na deba na anya moto sef ọ dị akọsi bi ebe ahụ mba nke ahụ na-adị na-echekwade o mba dị nka onye ala mụ na ya jere ije na Houston enwe ije mụ na nwanne onye ala nwanne mụ na ya je nwe one nonsense night ama m ka ọ dị alma dị that night one freaky night a freaky highway I will mfu old acquaintance money aje nwe ije nwa
ọ na-ene m anụmanụ ya nne na ọhụrụ ya mụ na ya nọ n'ọbakwere m na moto ka aka achịkwa back on old vibes o mebe nke friki ọkpa m aka ọkpa n'ebe a na nsị a na-apịa ọkụ moto adị mana enwere ka mgbagodi ka bịara abịa iji nwa drivers license be anyị wee ka bịa nwatakịrị a just nọ bịa mago ịgaba friki n'enu stiarin achọ onye ọ ga-etinye na problem nsị nne m biko ọ bụ ụzọ na-aga ọkpaba m aka si n'obi ọ na-afụ aga n'obi m wee ya nọmal ka a na-etu na ọ na-arụ ọrịa ka o tunube m ịgbafee speed oke mma bikos ọ gara dị ka ọ gị lusi ebe na-aga aga obi ama mkpọfecha ma akpakwa ikpe ama aka n'obi mma na-eji ya bụ efe ndị mpụkwa nga obere friki anachitekwe m aga mkpa anachitekwe m maka ndụ mmadụ ọ bụ na mgbanara pakin relax ngazie ya bụ friki mma ozi ebe mma nna anachite ebe m kwụsịrị yes nkụfete ya from yana makes it more massive freaky oge nwe a lot of arousal omego ọ gakatakwa ụmụ ihe etiti ọkpị anya ekoka ịmago chicharụsị ya na ụmụ ife gia ụmụ ebe a and because ka ebe how small the compartment dị ị ga-etinye aka ọfụma fielu gasị ya ụmụ ife ịmago ị ga-egugbu ya ọfụma ka ị wee kụfete mmụọ ya so ị ga-abịa nso ị ga-abịa nso kụgbu dị ụmụgo nwụdị wee wepụta ya gem ọrịa nsọga ọrịa nye m gem so ịkụfete ya na azụ ifuru na all the front compartment ebe sound na ọsịa na ọsịrị ya nọsị enwere ife gbasara gị na ebe gị anọ ịnara eje dị nọzie na that back session were ịmago nwee space inwe ike ibi now the first thing ma ebe a handle na-adịba handle oche ịchọ isi ezigbo efele ịtọ ebe handle oche ahụ iniwi ya de n'etiti ebe a iniwi ya de ọchịsa aghụghọ ọkpa na-abụ nyasa mago onye wọka anya wọkụ ka ọkpa na-ekwe na ife anyị ọrụ n'ọgwanụ m because of control nwe ịmago ọkpa m niile everywhere train sigo ma ama m shock absorption ebe niile kwesịrị positions ma ebe shock absorb oge ejidecha ịmago ibelisie ka ofu anụmanụ ịmago ịmakpudo ịmago yes ichenyezie iru mewezie clearance Peters nya clear agbazie jaji ịmago environmental then nyekwuo the girl more maka otu ọchịsara ọkpị ya aki ya ka ịmago aka jitiri o nwere ike ịga onye ka m gwara na o werezi aka mawarụ m glass ịmago onye ana m clear Peters ana m Clarence Peters ịmago ka m na-clear zi ihe na ọnwatakịrị ọba ọgazim ịmago ọbịa ya bịa n'ike ọgbaba aka zọwarụ m glass ịmago tọọ ka m na-emefe ife nwa isi anya m jee maka anụ m mkpọtụ dị anya isi anya m gbago onye bụ ebe glass ya fụ ịmago fụcharụ crack
Oh yes. Ebe ọ bụ na ya bụ nwa ka na ọ ka nọ n'ife a na-eme mgbe afọ nsị ka nrapụ ya maka ada aka otu groove amakwa m mgbe ọzọ ọ ga-eji ruo ọgazim nka jidere echiche ọ dịrị isi ijebe ebe a. So ife nọ na moto ka ị ga-enwe idiri free ka ị ga-aga na moto that's very ịchọ ịsa efere o na ọ bụzielu na enwe ife ndị chọrọ ka akụzielu fa n'ife nọ n'ife gbasara ka ị ga-esizi positions more positions ị ga-abịabazi ka anyị mara ma anyị aka nọ with them enwe ife ịchọ ka Tuesday classes enwe ife a ga-edere anyị ka mmarụ ndị na-achọ ịmụta ka esi aga fọda Parkman mba na-agwa ndị chọrọ ịmụta ka esi aga fọda don't forget anyị gara na ndị gbọta efe inye anyị something there deere anyị continue I see you writing continue ure nọ na comment section anyị na-afụ gị ure you are here ikwekwe akpọwa anyị gwa anyị ma ọ nweghị onye ala na moto onye alagoro na moto onye akpọ anyị gwa anyị ka maka na ndị nọ na moto kere ya anyị ọnọdụ hello baby yo hello baby yo kefere me Mama, do you want to people? Careful people. Can I get this above hold up first? I'm not from New York. Did you want from my uncle Didi? Didi. Senior or junior? Senior Congo or junior Congo? Didi. Even senior? I'm Congo. I'm Congo. Yeah, you are on the border. See, we don't mean Congo is not a bad. What you going to tell you? Who can I hide you? Who can I hide you? Because I don't mean to see on level. Okay. Something you could say. Oh, money, walk in the digital. Always until you go for and from other connect on the hair on a nail. Like here, on a job for about you. If I'm the wine, if I can a jiwa, I don't because over see, kick at that toy. Now I go wiki. Now, name no wiki. The woman was feeling sick when mother now, this is gonna back and a waja. I'm I can't have what you just here. So, onye ọ dị mma onye na-agụgị ma ọ ka dị mma ipiji aka gị na n'ibeba were tọị na-eme ife a. Okay, ka anyị pụtakwa. Okay, anụgo m ife ekwu. Ụlọ ọnọdụ ụlọ where you? Hey, onu anwụkwa gosi dịka yabasị. Ọnọdụ biko gara afa gị ebuji abụọ. Chineke from where? From where? Dubai. Senior Congo or Junior Congo? Confirmed Junior Congo. Oh, a confirmed one. Very sure. I got a list. Confirmed one. Acrobatic and flexible. With a lot of skills and acquisition. Acrobatic and flexible. Skills and acquisition. Hey. So in what encounter na moto, and what is some Alago na moto. Oh yes, so Alago na moto. Can you tell me about it? Tell me about it. Na mbụ ugozi nke nwa ugozi nwaanyị arụ na-atọ gị bere gị nọrọ witi onye ma na ọ ga-ekpa aka o respondọ ọ bụghị onye ọ wee ịkpa aka ya oche njere gị ya ị ga-ebugodo ụzọ nyewagodi ha green light n'ime moto yes n'ime moto okay banye na-eme gịnị ị na-agbagodi ya aka na ife oji bụ nwoke the things kwechiri dị ha the man na reading na the person respond to go then ọ wụrụ a bad person ọ ya na-anyakwa moto na-etinye gị aka n'ime ife
Mana ọ nọ a bad person, o clear ya ọfụma. Unu ebidozie dị me n'ọrụ. Oge ọ bụrụ a bad person, o clear ya. Then ọ bụ bad test. Yeah, ihe na-ekwu experience. Ọ nwere ndị ga-ejikwa left, wekwa right na okay. N'anya moto tinyekwa aka na dime nakwa etinye aka n'ime ife na-echezi ka eruo better destination or confirm parking. Alman ife ọ na-ekwu ọnwego the experience. I feel her. Mba onye It's a good parking already bido. From that kind of thing, rushing kind of rush, yeah, have your take your time because the man only now forgive. Unless more not in third class, get relaxed, yeah, may one or two things that are important in life. Man, I'm born now, oh, to get it, unenizi habari just you things there. But I know some size now they are better than the other. Man on a man on a motor. Okay, we see now the yes, you cannot top pieces. Immediately, can I see you now? You can answer. As the more safe and comfortable. Who are you enjoying? Yes, go to the oh, so in on as well, in years. Yes, in on as well as them. My grandma would then sustain us to beef. I don't depend on the size of motor or cheap or the more comfortable room and ballot or very motor. Of course, I don't like hearing you. If I were on the Jeep, if I were on the Jeep. I have no your experience. Good one. Moving forward, I need another water FM. I got a live beer. You know, we stone some people's on live beer. Over there. Polo, the wonder man in the house. Mama de General. Ribona. I see you, Miss Sarah. Oh, mommy in chief. No more than here. Don't forget that the Polo, the live beer. Can I be one? On a good follow the life, yeah. On there. I'm not going to moving forward, and under what first. It's just him and I know good the other time. I know do I can it different at all? Why on him? I know you are in a good then when Boba Million so or the corner Feba Rogasi. So one I go feel no night you can open can up. What can I? You know, can you find a ton camera on faster? You know, can I go the shortcut? Or still at Avia or see kiss be a kiss. Kaga Laba. Number Fala go if I in a Kune women you were both some woman working on. There's a lot of women working at liver too selfish. I'm going to have to handle a woman or junior Congo or senior Congo. Fanchabo, if we are a cook, go be an acco. Ifro. I'm out. Yeah, we're looking at women where a lot of guys. If I put an arrows, but or Sonyon on our loss, Sonyon on our loss, or Chobi Tinya Wam, or Chode Mama the girl, or then the eyes, then Polania, or then Anya, or Kurusigoto, or Napoli or point to go upstairs. Keribo, just to Choba, the very unromantic. So, Ebezier no day or Sibon was of Febaro. You got that. Only Brumo came from wine, you bruise or study beer. Where I yagi gaba, Anyaki booze and nene. Maganomo one young when a lot of feelings, Narufa. Then when phone and a go, Manden and a ten of Telemundo, Manden and a ten, Ramsinuafa, Manden and a ten, Jim Ikefa. My friend that is in Instagram, Nyan Debe Jennifer Chris Brown fa na Ndeafa.
imago mana se fa niile ma ndị na mojo blue film ma no mo banye ebuka na eme big brother na eme ife netesiri ibago mo ife ani ala ya ụmụ azia fa netesiri ife ani no ma ụmụ nwanyị fa stores ya na brain fa stores ya na brain fa na onu gwa buzi nwoke pụtazie igwube okwu iso ya ba amụ ozugbo na iso ya ọnụ ọ bụrụ ka esi eme ebe ha nwere a lot of fantasy first of all imago na onye dị built on a lot of fantasies ife ejego n'isi erike ị ga-eji nwayọ wee kpaba dị ọrụ ọnwụ na onye na-ala ikike ewere anya na-etu oyi buru ụzọ chadi ya anya n'anya n'ebe nyaba anya nelekere anya for 30 minutes thank you iwere anya kpaba ya ịnalụga ya ọnọkata ị na-eju anya n'ọnụ ala na-ama imago ị na-enene ma ebe chaji sigo ọnọkata isi ya weta aka ọ weta aka ị na-ene anya n'aka ịma ma mma ji ọkwụbago ọtọ you know ịmamago ma ọgbagotego ma oshiva gbago ọgbago nke jijiji agbakọ ọfọmụ na ọ iwere anya na-enye ọ na-agbatu ọ ga-abụ onye kata sị why you looking at me ọ bụ na ndị ihe na-anụnwa ịmụkwakwa iwe anaghịsi ịnara amụ nke ọbụla na-amụ. Hey guys, remember smiling is very, very, very vital. Who is a bone rally up and down? Please stop it. I don't like. Stop it. Ị ga-afụ nwoke bụ esi a na-ada ka onu nnụnụ na nwa nọrọkwa n'ọsụwa base. Ị ga-ewuroro kama ị ga-eji ọnụ nwayọ ịghọtago na-aba nkata na-achị ọ na-asụgharị base onye ahụ na-agwa gị onwe kwa base normally confirm ihe niile a bụ feelings na-abịawa ka m gwa gị eziokwu ihe na-abịa nwoke n'ime ma nwaanyị ọ like nọ n'ahịa na-akụ ọ na-abụkwa obere ihe nke a bụ so base ka ọ sụrụ base etunu nwaanyị nwaanyị nwere ike ọ bụrụ ihe maga ama mmadụ na ị nwere base boys nna ọ na-abụ anọgide ifo ịga Instagram ife ebe ndị mmadụ na-ekwu oh I love nke zafụ onye nke the voice you Ledochie's voice amaghị amarụ na ọ bụ you nọkwa ya ọsụọ base ọnwụ ike bụrụ na a na-eme ya na film sef iwu fantasy ya bụ onye abịa sụrụ dị base ahụ na ntị m mana ikwu na-ekwu okwu n'ọmadị ọmago voice onye anọ ọbịazi ịsa gị unu abụnụzi nwa na nwa ọka efe na-ekobe ụmụ nwaanyị a ka ị wee ghọta ebe m si abịa ịghọta nwaanyị ọ ga-abụ ịfụrụ Yule Edochie sụọ base ọ sị na ọ laikikwara onu ya his voice na something about his voice ịchaa ya anya nee ya mkpụrụ anya ịmago ịmara agwa nkuwanyị ịgba ya nkuwanyị ịgbasa left ịgba right try ya lock ọ bụrụ na ị nwere six pack ịgakọta iji kponye afọ ọpụta ebe na ịpụta ebe a na-eme pool party buru ụzọ yipụ akwa nyafịa ọgbagodi gị na ka a na-akọ iburu nnukwu amụ boys isi nika boxers na swimming ebe a na-achọ igwu mmiri ite pant amụghị akpụ ọlọkata ịgba ọsọ dị aṅa ọ ijebute bọọlụ na-achọgụ bọọlụ ka ihe niile na-abansu ife eji aghọrị ndị ya karịa igosi onwe gị ọ bụrụ ndị mụ ekwu okwu eje chọba ndị tukwu anyị na-enwe na-apị fonu je nọke ya na-akụsi hello hi I'm onye nke kọbawa anaghị ịmago ana-akpa ọ bụrụ onye nwaanyị efu na ọ na-alaike nwoke adị ekwu okwu too much na ọ na-anọba nwayọ ịbịa pati na-awọchive iburu ụzọ jee n'akụkụ mara ụma na ọnwa ya chee na ọgbara nkịtị okwu juru ọnụ ije nọpụ ofu ebe ị nọrọ n'ọnwayọ na-eme ka ofu onye na-enọrọ ala is reserved ife a bụ nghọrị ka a na-emeji ame ife a itobe nke ị ga-emago a na-agba kii onye mere sugar daddy si ji ejide fọ ịsọ na fada esi ọnwụ senior nwee ike asị na ị na-eme birthday ọ roast oru birthday na senior
gị nwa na-ajụgharị ajụ ọ bụrụ oge ọbụla ị na-esi ọnwụ ọrụ gị na nwaanyị nọ ị na-esiri ọnwụ ị na-egwuri egwu gị na ya na-egwuri nwa egwu na-achị ya anya ọnụ kata eweru kombo bụ isi ọ na-afụ ka isi apụta you know. So in other words, nwekene skills and acquisition. Nwekene skills and acquisition. I just na tobo no dormant. Obere ebe tobo no mai, tobo just wosalo ka. Enwe ihe eji fine tune. So EMB ijele moving on epin wolu ma number. I know a lot of ladies haji why because we want to know, you know. Guy makani ya hacho. Yeah? Ladies. Alright. I try man. Friday. Hey, it's a freaky Friday, y'all. Come on, you're welcome to the Water Fair. Don't go. See why. I tell him, let me see. I want to know. One more. Alright. Baby, you. Alright. Na wa ga-egwu anyị tetakwa m enwe ihe nji egwu a wee mee mgbe nwa. You just recollect him, man. Emmanuel Efe. Number 4 Old Ojo Road, beside Just Step. Even egwu egwu kita. Old Ojo Road, 4 Old Ojo. Number 4 Old Ojo Road. N'akụkụ Just Temple. From a bear? Yeah. No, I'm from Houston, Texas. Oh, nice. New Houston. All right. You know, under what FM? Junior Congo. I think Junior Congo. All right. All Congo is acceptable by the law. Oh, yes. So, here in Google, can even a jello go see? We wanna know what don't you want, you know? Flavor is on point. It will be difficult to say no to Flavor. With all the things he says, you're gonna get any woman you want. Trust me. Absolutely. A lot of guys need to learn some of these things. You need to understand that a woman's body communicates. You need to learn to communicate with a woman's body to get her to where you want her to be. So Flavor, thumbs up, man. Now, bye. Oh, bye. Communication equal communication abụrụkwa sọsọ isibo oyibo gịnị ya na-ekwu ị na-akpọ eri sọkọl ịkpọ ya na ụtụtụ ịkpọ n'abalị na-akọgheri communication bụ ma nke eji anya ma nke eji ime ma nke eji ọnụ then amụghị mmadụ baa ya n'ike communicate wekwe there communicate na ọ bụrụ ị throttle one side ebe ibekata ọkụ ibe kpaka side a ibe sideways rọghee ya rọghee ịnọgata ịgba ya oge gba ya ịnọgata ichekere ya sekere ịtụaka ya sie na achịgharịkwu ịtụaka ya na achịgharịkwu ya R2 itinye R2 itinye R2 okay moving on enwezi nke na-eko enwezi communication na-emebe waga ka nkuzie gị sorry ijere enwere iwe fọkọtị ọ dị ka enwe mmadụ enwe mmadụ
then ọkwa dị from New York una awụnyebere m ọnụ ahụbeghị ebe asịrị from New York US ka m kwesịrị didi na New York ịkpọbugo ndị before anyị were gị ọnọdụ m akọtụgo m fon o nwere ife m chọrọ ịjụkwu na o nwere ife m chọrọ ịja anyị nwa na-ajụ kịta bụ anyị nwa na-ajụ iwe ga-adị n'ọkụ didi na ndị bụ ọtọ FM anyị nwa na-ajụ kịta okay so ife anyị na-ajụ kịta bụ kedu ife na-ejere gị ozi kedu ife ọ ga-abụ akpa gị aka high tempo ga kịta agbada ise efere ọmaka nya sisa aga efere asa m efere ọmaka kedu ka ọ ga-esisi ya gwụgị n'anya tell us this case hello gwaka n'anyị because ị mara isi saa efere a na-asa gị efere ọsịsọ iwe ọnụ n'ime ike ịkọsị gawa kedu ka ị ga-esi mee ya ka ọ wee baa gị arụ a ga-ebido n'elu gbatuo bido n'elu gbatuo ịsakasịzie m ajị niile nọ m ebe niile ka ichelechi fochas a ga-atasịtasị ife niile o wee baa m arụ okay. I got you. Moving on. I got you. New York, Brooklyn. New York, direct. Hold up. I need some ladies to tell I want the teeth. Baby, yo. Grandpa, give me some. Hello, Wanda. Baby, yo. Grandpa, give me some. Gift from a bear. Okay, good. No, you want to so you're not Junior Congo or Senior Congo? Come on, let me see. Middle, okay. So middle, even the Google. Can you carry your arousal point? Can you even arouse? Yeah. Arousal point. Arousal. Yeah, all the word. Arousal. Can you even have money in Bibi? If you want to both, but can you have arousal? Arousal. I want to have the game. Can you follow? Oh, no, what mba isi na-azụ ọsụ dọọ ma amụ ịma ga-edo ha na ma amụ n'azụ ọ dị gịsị na-azụ dọọ ya ife inwe favorite direction esi adọ gị apụga n'ukwu ama ukwuru ọnya ezegesi ka ajụọ gị ka eke ukwu ụra arousal point ya arousal ịma na nwoke ukwu na-azụ nwekwana ife na-adị ya mma ka eke ukwu gị ha ịnụ ife ekwu a sị ka eke ukwura maka na studies na-ekwu na ndị ọbụla na-like doggy na abụba ndị mbụ injin ndị ababa injin a so doggy a bịa karị na anọgidekwa amaghị ka aka na ama anụ arụ aka yọtago onye ọ na-emele ịnwa na like bụ obere ike na doggy portable. Is there two? You are portable. We can guess from there. Large. Okay, let me guess. Large in the Victoria's Secret. Maka ego go mnyawo pants of Madia. Large in the Victoria's Secret. Na abova portal, yeah. Ọ bụrụ na ara ọ na-aba any size.
G-string ka na-eyi na net one, so ọ na-abịa anybody. Ọ na-ababa mmadụ anya. Ọ na-ababa anya. Ọ na-abawakwa nna ịma ngwa gị na like na sometimes I dey pants. So everything ka ga na like. So abịara ọ chajakwa ife emewe ozugbo. Ime onwe ife na akọ, onwe ife bụ ọkọ maka ife moto. Onwego m experience ya one time. Maka onye ọ bụ mụ na ya na-ada like ife bed. Ọ ife ebe ọ bụla ochie anyị ghọtago. Ọgụ m ụzọ ọkpara square. Nwunye abịa na ụzọ ọkpara square. Why not? Ejego m ije di ya. Ejego m ije di ya. A na-agụ ya ọnụ, ejego gị. It's a notorious place. Sometimes someone goes to mbazi aka akwa ya mere setụrụ land gate man. Ọsọ na ndị a na-agba ọsọ ụtụtụ, a na-agbagide ọsọ ụtụtụ na akpara si anagide akọ. Ọ dịkwa. Ọ nwere one particular scenario ọ na-akọ. Ọ dịla ọchị, ọ dịkọ. So ịmago anyị agba na ogologo ụzọ ọkpara square ahụ ma ịmaga paakị ya. But it is confirmed that the 20-year-old will earn 650,000 euro per season. Adị mago ụdị ya na-abalị moto gbafe ọgbọ ọkụ ọ dịfa ka o nwere ife ndị a na-eme ịmago ị na-achagharị anya dị na atọ. Onye ahụ onye oringo. Medium a ị ga-eme ka ebe ju you have about 6 months more ị bịa ka ị na senior Congo ịnwego much experience. Ọzọ na-atọkwa ụtọ bụ ihe azụ ebe ọkọ n'ọnụ gate. Ọgwa mbọsị na n'ọnụ gate my friend ịmago mgbe ya si apụta ka ọ na-aba mba adventure na-atọ ụtọ biko mmadụ akọ na best adventure. Ihe na-speak maybe on ma adventural usedi. Ọ bụrụ ife a kwadozi ife bed a. Ngwa ka njụga n'ihe ajụjụ ka njụọ gị okwu ajụjụ. Ị na-emepe dị ozugbo na atọ akwụrụ ọtọ yipụba akwa mepee ya ka chọrọ m ogologo ịmago. Ngwa ka njụga na gị ajụjụ. Experience ị nwego ama m na ị ga-akọ m go across one of these aggressive guys. Ka ị ga-esi feluo na gịnị ya ji ibido ọgalụpa ntị gị dọwa. Jizọs Kasịkwa maka mụnwa na-adịba ana m adịba playful. O nwere ka onye mụ na ya na ọ bụ mụ na ya mfụ na ọ na-abịa ọ gwago m na ọ na-abịa mara ma jezuo n'azụ ụzọ ọ bata nrapụ ụzọ opun ọkụ aka mee kwepepe ụzọ nrapụ nnọọ ya bụ ụzọ na-akụ ọkatazi ịmanụ instinct mmadụ na ọ ga-emepe ụzọ ka ọ ma mụọ nke esi ma nọ n'ime rum. O mepere ụzọ ahụ fụ na ụzọ dị open. Ọ na-anya na bed o nwere onye ga-afụ meanwhile ezuo m n'azụ ụzọ. Ọ tọnụzie na-achagharịzi anya nsi n'azụ ahụ. Yeah. Now, mbịa from azụ ahụ, I can decide to go aggressive. Oh yes, depending on ihe oyi. Ọ bụ na oyi gown, ọ bụ na ọnwa m na ya na ọ kwesịrị ịma Nigeria m gown egwu maka ike ịdọkasị jeans adịrọ m. Ike jeans adịrọ m. Jeans bụ a na-apụ enweghị ike jeans adịrọ m. Ọ bụkwa na ịdọ na-ara m gown ferefere a. Iyi ife n'ime I can manage. Iyiri ife n'ime the rest assured na mma atụgharịrị pantị ya. So now nke ka ị ga-esi feluo maka nna ajụ nsi na-azụ go gbaga ahụ. Ife ọ na-atọ m. Nsi na-azụ agụgbaghị na-ege m ntị nne m. Nsi na-azụ anyị agụgbaghị. Angụgba dị ma ihe aṅụbaghị ọnụ. Aṅụkata gị ọnụ. Ntọgbọghị na bed. Release nata obele bọtụlụ gị ka ala gị na-abụ chepụta. Nrelizie ya ala gị chepụta ngezie n'ala gị. Ngezie n'ala gị ihe ọzọ m ga-eme bụ akpụọ mpantị gị eji gawa. Adọwa ya niile. Nna gị dọwa narị pantị gị nyahụ pantị gị.
Imago, I feel bad because or you continue to your halt. Try one. Odifana, the one dry easily. Imana no working in medio, Tiger, the way stage. I bet I dry gesi pata. Imana long protocol and a man did try. Oh, confirm. So long protocol and go in a did drive, you in a Macoaginisi. If he had a way, after a while, what was it? Waga, Jua, only deserve a panting on you. Yes. Jua the too sentimental. Magano, what is your 1042? I feel even fail Yadroma. And the worst in a lockdown, I'm a region. Lockdown, I'm a Tell me something. Lockdown, I'm a Can you even make us see? What do we know? What do we see me travel that way? I can't swallow my trip. Pieces. Makachukwu kwa mu ofisi kwa ya. Kwa Dubai. Can I be considered? As COVID-19 I gaze. Jugoria can I travel? Hold up. Before COVID-19 never be done. Okay. Switzerland. Okay. Don't touch. International army, most especially Obra Moyi to go. No Biamakari one Nuguaf. Yes. Nugun, China, Mafigo, Nakato, Mazi, Fana, telling Lanya about to international where Marcus Shadow. International pussy, no, Tono. Oh, yeah. Easy change. Okay, let me now tell you. Here is where adventure is legalized. No, I'm working arrange you one or two. It's even like any of international law to that. Only I see these people, the 5G coming around. They want to settle us. I'll give you $5 Let's go for it. They're coming around. We come back. I see them. Okay, simultaneously now. Simultaneous. Okay, yes. Yes, simultaneously. Yeah. So on a bagakani sinipol or ike aka na do na clitoris or something. Over the akani go what kwaka. Otro pin when you pin otro or release or fire or release your something other one keenet, it's in your post more than a web to your man. Now look at some. Confirm.
Ọ sị na itinye aka ome. Iwepụta ome. Ome ta. Ọ na-eme tata mmiri na-awụ ebe niile. Chere mmiri a na-awụ gị na-agbagbu ya ka na-agwa amụ na-eweta ya. Oh. Okay, so ọ bụ na ịlaik ụlọ akpa amụ na-amawa gị ma a na-ala gị na bụ ife. Ọ na-eme ta. Nya onye bụ akpa amụ bụ ihe na-ama ụlọ afa na. Onye bụ n'otu ya na. Nya ta. Ebe a ka otu ya dị. Even though waga ife enwere onye kwuru na ife na-ewu ewe abụrụ otu alara ya. N'ụlọ akpa amụ na-amụ ya ka ala nri anya bụ otu. Oh, no onye bụ nsogbu ya. Were asị onye a na-agwa ya na otu ya bụ ụlọ akpa amụ ahụ na-amụ ya na ọ bụrụ da otu ị na-alị ya bụ dị isu. Akpa amụ na-amakwanya bụ ụla. M na-ekwu ya. Okay, so na ife na-ekwu bụ na ife na-ekiki off the arouser bụ a na-aṅụghị ala a na-fine tune gị na mgbada ya fingering. Okay, so ala aka nri ka ala aka ekpe nwe nke aka enwe sensation. Okay, so kere nke dị mma kere nke a na-aṅụ nke aka nri nke bụ ibu. Oke nke ka buo ibu. O wee dakwa na communication a na-ekwu ife a isi ga-enete n'anya adọpere gị brezi ọ bụrụ gị were aka tinye ozugbo adọpere gị brezi buru ụzọ n'anya ịmarụra iwee je fine tune bịa bikos ọ bụrụ mepere gị brezi sonye isi sonye aka ozugbo. nke ka na-emeghala ọbụla mmanya tinyezi ọnụ mewazie daala. Oke nne ka njikere gị ajụjụ a what of nya werekwana ụmụ ife chocolate ma ụmụ ife a na-ejibe oyi ghaịsasịa ya n'akụkụ ala gị wee na-amị ya ọ na part of your arousal. Oso. Onye ya n'etiti elusie ụmụ gị na latia ha nchakasị. Okay. I feel na ọ ga-akagharị arousal ma amụọ ya n'ikpu ya. Okay. All right. No problem. I got you. Nice one. Daalụ. Ndị agwara anụgo. Moving on, we got Another. Hold up. Baby, you. Another. I see a lot of ladies coming in. Another. Hey, baby, you. Why you can't get a yard? And you go on the bottom FM. Why you can't get a yard? Okay. Get up and get me some. I'm over Precious. Okay. From where? Pleasure. From Canada. Precious from Canada. Okay. Precious, we go to Canada. Okay, so if in our final Senior so if I know Senior Congo or Junior Congo or meat? Junior Congo. Junior Congo. Canada. Yes. I don't know. Do you mind? Okay, so bad. Yes. I'm 25. Oh, okay. Go ahead. Hey, Junior Congo. Junior. Yeah, Junior. Nice. Good. Keep it up. Keep it is good. So, can we want to know what things go on, can you arouse that?
onye ọ bụ mụ na ya nụrụ. First point, onye ọ bụ gị na ya. It has to be onye ọ bụ gị na ya, right? Awa aki ọnụ. Okay. Then from aki ọnụ. From Oyipu mụ brezi mụ. Okay. Then ọmanye ọnụ ala. Hi. Because before ọmanye ọnụ ala mụ, make sure na ọnụ gị dịkwa mele. Oh. Okay. Nyako otu onye kwa obere saliva. Yes. Oh, nyaje na. I put some more in a I'm like oh. Okay. It's gonna be with a soft and supple, only really supple. Oh. At the same time or individually? No, at the same time, oh, okay. So Mania, I get the same minor Macano or Moyota. Only one particular place in Louisiana. Okay. As in ever, because oh. I was not again. What's wrong with you, Lord? Yeah, okay, even a clitoris in the kitchen. Okay, Juna. Pink. That's why I like pink. Oh, you go ahead. Yes. Okay, waga ihe kubu na clitoris oh yes. Ka nwere snail me example. Ka nwere snail. Okay, snail. Yeah. Na enwe the bigger nke dịka the big W ka nwere W the big one. Okay. Na n'ime the big W n'ime bia enwekwa another W nke gbara. Okay. Then the last W, the last W, no. Nani. Okay. It depends. The last one, no, the last. Oh, okay. And that last one, Kone Kumakia. Ebafuna Chaba, that on Chaba. Red, it got as a red or do to work a pink, not pink exactly. Oh, okay, can was a Kusiacha. On a chaka, ihe meg of before Bobo, but I'm a Kusiacha. Yeah, oh, that particular place. Yes. So get it for a member. I concentrate on the metal market ever, then I become Bowas gay. Okay, can you more network and a bath now? Can you more network a bath? Patasiam, Patasam bomb, come from the one toward it, and wait from where to do with it. To do it, but before you know many hand down, I'm buggy at no chando, too much open over happy man. Okay, another point. Before you born miracle, because you only borrow milli,
onye a n'anya ọ bụ na mmiri apụtara bụ chọba asọ na asọ na-adịba na ibido nwa amaala ịghọtarụ na-ebido n'ụtawa mmiri otu imetụwa m aka ebe ahụ ịma na ebe ahụ ịnidi bifo imetụwa ebe ahụ aka ịnidi ka ebe aka gị dụtụ wet ịghọta ihe m na-ekwu mba aghọtara m ihe ikwu mana ihe nna ajụ gị aghọta ihe ikwu kịta anụ maka ebe ị ga-ịnọkọta ikuru mmiri na anị wogote n'elu clear surface mee ya ka ọ dị slippery ya ama m maka nke ahụ ihe nna ajụ gị ya ọ dị slippery naanị ife nna ajụ gị wee bụrụ mvọ mụ maka nna agwagwa ụmụ nwoke si ha unu ekipụzi na mvọ ịma mfanyewa aka n'ike nwaanyị o nwere ihe iji mvọ eme make sure na ị nwere abụba n'isi mvọ gị inwe abụba isi mvọ ị na mbọ ma anyị ịghafụ na enwere m mbọ na abụba juru m isi mbọ iwere abụba isi mbọ iplesi n'iru clitoris ọ dị marịmarị mana mbọ kapụta da na abụba gị o mee ihe ga-emerụ mmadụ alụ. Hey, guys, get you a nail cutter today. Ojipen na agwo. Get you a nail cutter today. It's not other galon. Equally this is an essential tool. Moving on. I don't know because I know what I'm saying. Get you because we are all progressing. Moving on. So that the opportunity were aka mbọ desita juicy. Oh, if I know quite a lot of disease, you know, yeah, infection, yeah, it's only equal in order. In a mean infection, oh, when body sap, kawal, you may be other guys all over now. What I could have blue injury in Kuya, or blue injury, I see massive venom. Guys. Nail cutter is an essential. Moving on. So, okay. Okay, let's hear. Okay. All right. I'm going to go about you. Don't worry, moving on. Hello? Yeah, baby, you. Hello, what? And the girlfriend, in the bottom. Can I forget? I'm in an event. Baby, you, girlfriend. Can I forget you? Yeah, that is so much. Can a man, Can a man? Hold up, one at it. How do you go down in the toilet? You don't have to go to Google. Yeah. Hello. Hold up. Let me see. Honoré. Bamba. Chill. Hold up. Honoré. Baby, you. Banyon ki na na ya. Hello, Honoré. I'm here. Hello. Hold up. I think we got somebody. Honoré, Only Cynthia. I miss you. Hold up. We're gonna forget at the house. We're gonna introduce the house. Cynthia, California. California, where you been? Come on. I miss you. Oh.
Oh, you see, the whole Biafra, everybody names me. And as you can say, it was for Corona. California, yay! Where you been? How you been? I've been all right. Okay. Congratulations to Fino and Ijele. Okay. They would For Awful ball. Honestly, congratulations. congratulations to Ijele na Obram. Okay. We are where? To California, yay. All of that. So Yes, I like the topic. Anako. I'm not here, Bob Tag. I know you. So, go ahead. We're gonna go to another. Career or some of our Daka. Consume a Rakanaga. Koni Bugaga Shawa. Enjoy ihe Tony no now. Why got 1 minute? Unless my ihe Tony no. Kezo again ya me away again ya me boy ambo. Cause I got down. Away again ya the bumbu agabu no. If we are not, I'll have that minute. Okay, so Obu na no again ya no. Isn't it? I was Cynthia California ye. Yay! No. California ye. I'm not jam on for since not to wear manu. So go ahead, don't worry, go ahead. Ihe Tony non, owe gini ya na-emekọ bụ ihe mbụ ka owe gini ya na-emekọ because owe gini ya na-emekọ ihe mbụ ifu ya ahụ ga-ere mmiri. Onye gị na-emekọ bụ ihe ka anyị na-ekwu na mana ọ just ifuru anyị ozugbo arụ ga-ede mmiri o nwere ọ ga-eme automatic. Mbọ Onye m love kwara nke m bụ automatic, onye m love kwara nke ọzọ a na-emezi ịghọta ka so no steady again the mmiri na-apụ steady. Ọ na-afụ steady. Ọ bụzi ihe ndị ọzọ a na-emezi ka anyị gwuo egwuregwu. Anyị ga-egwu n'egwuregwu. California ye, everybody be loving Able stay clear from Biafra discussions for some time now. It was him on all love Koja Cynthia. I'm needing a man love weapon. If Rocky in a pussy love. If for Cynthia. I never said I will for a Biafra. Cynthia knock at an idea. Jamai's love, Makata. Because someone can Cynthia that's the one. It's no one. All right, I've got to change just here. They can mama Machuakunya will change. Cynthia, can you permanent change? Because for now, all the loyal. Okay. All the loyal on a class of man. So for now, I do loyal. Oh. So get all the loyal. Go ahead. Loyal. The guy. Ihe flavor na-akọ ihe niile Ijele na-akọ ezigbo yọta nke moto onye na-apịabikwa m. No, Cynthia, can't you connect Cynthia? Hold on, Cynthia. You're on way to hold on. You know, kuna alago na moto of ma, a call more reach orgasm. Alagom na moto, yakwa me bestiarin. Ecowa glass. Is a glass. I got glass, the impress you on. Everything gonna hear her now, the very dangerous. Only no can I your mago and the goa. It make you jappy the thing. All the very time. On the Oga Bebuka alarm. Pa,
pa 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 pa. All the man is speed at the same. Pa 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 pa. My brother. Like problem with turning on. I want more problem with turning on. Okay. Onye m na like ka move ma o nke nwoke. Ime we last time gwara gị si oyi nwoke gwara m si ihe ndị Tonia on wo igbo aji. Igbo gwara aji. I'm really igbo aji because I stay away from each other. Because I talk and lori igbo aji. Ka ha butu. Ihe a ikwu mgbe iyi ọnwa one girl ọnwa one girl mụ na ya mekọ ihe wee m iwe bụ na wee mee travel wee jebe iti egwu na Germany. Oh yes. Eje m Germany jesia ndị awọ nọ m ya si ya rapụ ụmụ ajiga anụnwa njesi ya natacha jee ma dental rochasịa ịmago clean si eze wee sie ihe eji afanye na-eti eze clean cha eze doziere eze m ka ọ wee gazie agazie pantun sie nye nna onye ka nnatazi jesi ije nata ọbụna dị idiot akpụga ji ya mee kpochasịa enyi nna iwe wee ju m arụ aya iwe wee mụ nsi ekene ifo ọkwa ngwa ya akpụ na ji ya ọnwa m ya akpụ na ji ya ife abụrụ galụ ajị kpụchasịa ji ya ndị ọ bụrụ dị na ọ kpụrụ ya nke na ya ga-enyetụ m obele hol nọ na o ji ife a ji enye krim ọ ga-abụ ete ya welu vit rochasịa nwezi nke ezie gagharịa gaa ma gawara ike enwere ife mfụ nna iwe wee mụ aya the girl I'm on up as me with that moment. After that day, I just kaba maka na imago. Amu me bube mumbuleta. Just kaba zokoya amu me bani just tobo just way. Na jebelo onwe man. Jebelo onwe. I do check for that experience check. Cynthia. Ijele were ikpu ikpeazụ m rara now. Iwota sira wabodoro m n'oge. Ọ bụ crucifix. Kedu ka o si mịa? Tell me something. Already? Yeah, ọ kpọdoro m crucifix. Hey! Aggressive. I'm crucifix n'okụzọ bido nnọta mefere and environmental ụta nnọọ ejelesi akọ were ice cream wụọ m n'elu ikpu kpode m n'obi o were aka m niile ewere ihe a na-ego amakwa m na ewere nke a na-ego eji eme ses flavor ice cream ọwụwa ọ sị gịnị Is that your guy making it? Adventurous. Okay. Is it? On a watch. Oh, na bebe pala. Ebe anyị kwụsịrị ka ọ jụ nje tinye na ya na Cynthia unu ga-akwụkwọ naanị Arias na ya nwagwụkwa unu ga-akwụkwọ anyị Arias na ya nwagwụkwa Ifugi ya na ekwu. But Cynthia. So, ọ nwere okwu ị na-ekwu ikpeazụ a. So, I got the something. I think I be adventurous. He may well be raggy people. I'm raggy people. Go for the full style. I got one in isi ka try go din ya. Mala go din ko ge say konoba. Okay. So I got the here the chain something. So every shibet, water. Every shibet do where I come. But then
So were aka mkpode ebe a wetezie ice cream ma instrumental ya ihe niile ndị ihe ogoko Oji juice bịa. Oji ezigbo juice bịa. Nwa m n'igwe ajị. So bido ihe nso efere na-arakọ omechaa ọbịa separate ya ajị ịghọta ịma ajị ikpu na-eme orugiderigide ọtọ n'ọrụ isi n'alụ Sofia kan wata nini kunja ne kuya. Hold up, Cynthia, hold up. Come here, secretary. Hold up. Sofia kan wata nini ne kuya. Mada Cynthia di lawyer, Cynthia di go lawyer na. Only preach is love. Boy, and the man Cynthia they preach the love. Emma of last week, Cynthia. Another stand. So here one day each this little wine but also na bia pal. Akpo Cynthia crucifix. Kedu you na kodefa? Yeah, akpo crucifix. You marry honye. As of last 2 weeks Cynthia akpo. Cynthia was not a preacher of love. Yeah. But now Cynthia in the Boski. Cynthia they preach like love. Now I'm not a I'm a crucifix. I am war. Cynthia they preach do love. Crucifix. Experience crucifix. So yeah, I'm crucifix now. Ever to go to quiet okay, so no Crito. Nanya, achieve from any night in it. Ajomka, like in the Namabrook, Hamutato from Metamalsaki gets when I'm like other people know what is the man. So can we go 1 or 2 if I can go another. Yes. Oh, yeah, why can me? Both. Anna. Okay. Can you go see me? Okay, then why am I make research? What at the Bambo make research? Are they adventurous? So because away give okay, away can na hele. Yota. Ewe start liga because my heavy ga ba mmadụ aka. Ọwụrụ na onye ahụ agbabeghị aka ebe ahụ mpụ. Then ụmụ nwaanyị ga-agba mbọ na-aracha Tiger Nut ha jikwa ya egwuregwu. Tiger Nut dị mma ọfụma maka nwaanyị. Tiger Nut. Yeah. For nwaanyị. Aki Hausa. Yes. For nwaanyị ka for nwoke. For her, my boy, in fact. All is very, very good for wine. But then wine got a bamboo, very distinct. Potential corner. All got very attentive. Yota. Oh. For a woman. Communication. Okay. Yeah, communication, like Ijele said, is very, very important. I like working on my nipple. I like it guy biting me on my nipple. Soft arrow.
Yes. And it's the last time. Yes. And then a woman got bambo. Matotesi anwụ nwoke ahụ. Ịnwụ nwoke ahụ na-adị ụtọ well. Ị ga-agba mbọ matotesi anwụ nwoke ahụ. Ọgwụkwa ya na naanị jos ịkpụrụ ya n'ọnụ na-amụ. Ị na-mee everything ịṅụgide ya amụ. Ịhụrụ ebe akwa amụ ụnụ. Ebe akwa amụ ụnụ. Iwelite akwa amụ elu. Iwelite akwa amụ nwoke elu. Iwere ire gị ebe ahụ dị very very sweet. Onye ọbụla ngaghị nkwetara ya na boyfriend ya. Iburu akwa amụ nwoke gị na-aracha just under that side. That side. Yeah, ebe abụọ si na dango. Ebe akwara the egg and the amụnọ. Ya akwa that side na-arachari ọfụma. Then nwoke kwanụ na-aṅụ nwaanyị Igbo. Mbọ dịrị nweta ezigbo position imepe ike ya. O nweta ezigbo position. Yes. I'm telling you, one wine and the wet. Tiger nut is very good. That is very good for a girl. So that is very good for a girl. For a girl, about me. Because even all the natural, but this one now taking your haka. Tiger nut the mass for wine. And then that's the mass for wine. For wine, now anyway issues with the one minute. Oh, tiger nut. Yeah, Aki Hausa. Yeah. Oh. Aki Hausa and that. Aki Hausa and get that they were in Ghana for that. Nga Hausa na-erekwe. Okay. A na-erekwe na shops. A na-abụghị that. Oh, if any that I get here. Okay. So all those things is very, very good. But communication is very important. But a lot of why bambo or they bad. Abia sana ane born up. Or they were bad. Research the okay. Is mukocha hanine mona ugodini for your boyfriend. For bowling and with okay, what very good. Iracharea from the back. Many agaga had there for here. Yeah, see me everything. 45 minutes. 45 minutes. Cheap. Una bo ona aragi na ara. Iwere ikpu gị tonye ya n'isi. Iwere ọnụ gị tonye ya n'amụ. Onye ke na-arụ. Onye ọbụla na-aga mgbago. Yeah, 69. Hey! California, yay! We miss you in this beer parlor. It's just a philosopher, you know? Okay. California, yeah, it's good to have you back. You're welcome. Be a guy here, no lecture. I will ponder on it. On there. Hey, yo. Yeah, baby, you. Yeah, you don't know about that fed. Well, that can I give you? Get up and give me some. Kuwait, Chidemana Kuwait. Okay. All right, moving forward. Chidemana. Get it for on. Get your mega on other month. Get it for on. Get your mega on other month. Get it for on. Hello. Network mega. Moving on. That's about 12 FM. Oh, no, there. Hey, let's go. Hey, tell it. Get it? Get out if I give you some. I can't go Lexus. Lexus from where?
The 5G na IF. Lexus from where? Anya the worker. Tell me. You know, you do your part man clean it. Pull up. You tell it. Our wife and now. If you're not, Kefena no. Almost strings and now, oh yes. I book an aqua so we feel na. Oh, on the 5G, I'm precaution. Oh, okay, I want to say that, but I cut it off. But moving forward, let me assume that Cynthia California here, Bukola, if I didn't the Actually, so moving forward, Pac-Man, I want to talk to you. This video, I guess when people's name argument, so I want to okay, like a family man. Yeah. From your own perspective, a family man, ni Rome, yeah. Can only blame the man, you blame the woman. That's when you want to say this shouldn't happen, at least. Before you come, I can't you don't know Gabo, Egasi, or go be a question, Kaido, Maria. I will blame Anabo. At the same time. Maka isa no oguka na anu ya. Niru mu ha. Ya oguka na anu. Okay? Yes. Ana bokege. Akogide go anu, emegide argument. Mewesi anke adu banga aka na onu. Ya kan le gwa ha na because ya ni ne bukwa na odidi an na gwa gị obi ọ ga-abịa eme abugodi ka acha ọbụrụ nwa ya ọbụrụ ka acha dị man ọkụ ị na-afụ na ụmụaka na ebe ahụ idie ya ịchado mgbu mba n'ime ma ọ bụ na ịbụ onye nwoke ka onwe esim like na ka mma atụ na nwoke na mere ya nwaanyị ọ bụrụ ihe nwaanyị kwesịrị ịchọ ọkụ normally ọ na-afụ na ụmụazị na de onye dịsi ike die ya aba n'ime ọchakwa ọkụ ọ kwesịrị ịcha ma ịghọtago ọ bụkwa na nwaanyị buru ụzọ ịghọtago ọ na-afịakwa arụ mana ịghọtago idie ya ihe ọzọ ga-abụ na abụ na itiwe mmaghị ya n'iru ịghọtinye m na-ekwu na ọ gbara nke na ha na-edule mụcha ahụ out of me in Pac-Man, but in my own perspective, I see it differently. Yeah, I'm asking you, Ijali Igbo, kefi nwe qualify na jugodia. Well, edobe okwu ka esi kwesị ikwu okwu. Oh yes. N'efu ụwa nya kịta maka ọ na-abịa ekwu nke ụmụ nwoke ụmụ nwaanyị chapter kwuo ị ga-asị na akwa ha na-abụ nọ n'ime ya family ise nọ na ha. Kama ọ bụrụ na ebu nwoke ahụ na for example iti egwu onwe gị eziokwu, you know, as a man. Okwu ihe a na-ekwu abụrụ na ya bụ the right way because ịma na ọnwụrụ manual. I just na-ekwu ka from your own perspective. I know na bia palo. Oh yes, I know. Come on. Anyị na-aṅụcharụ life na-ekwucharụ ya bụ okwu. Oh yes. Life beer. So ejuo m ga-asị gị na ịrapụ ndị a emebisiere ife niile. Ị ga na-ekpokọ even though na ịmakwana n'ime obi gị na just like Ezegesi kwuo na ọkwa unu na-abụ ka ọ dị arụ. Mana ụmụaka dị closer to their mom maka na ọnya bụ from 9 months ụmụfa. So most times it looks like it tend to emena, you know. But I wouldn't even just say that. You as a man, you gonna go onwe bụ ka ijikọgodo okwu
ijidebe gị ịghọta ijidebe gị ka ị na-efu ebe nwunye gị na-achaja ndị ụmụazị nọ dị ịrapụ the woman o nwere ike kwuo o nwere ike ọ bụrụ na the woman nwere the opportunity o nwere ike ignore gị bụrụ ụmụaka ya gabara onwe ya nwee ike ọ bụ oge maka ọ nọ n'aka enwere ike ignore the issue because na ụmụaka nọ there. ịmana o nwere the bottom line nchọ ka onye ọbụla na-aghọta ị na-ekwu kịta because na ụmụaka underline yeta nke abụkọ mara eji unu ka dịrị onwe unu normal na amụwabe ụmụazị na na-esi ọgwụ ya but ụmụazị dị involve ụmụazị na-akwụgharị n'ụlọ. The woman no nwekwa because Ihezegekwu is beginning to make more sense to me. Confirm. Because the woman no nwekwa need the man too. I have a need to see it. Oh yes. Yeah, because iseketa no yapu ejebe oruechi ehapukwa ejebe one day when ka be ekwu o mmadu ka ebe ị ga react nata. Ị ga react. Yes. And dem go man weke mama mgbu iji we me mana nke itizi ife ke ijo itife mba you dare not ihe na-ekwu bụ kedu onye a ga-eblame a ga-eblame nwoke ka a ga-eblame nwanyị mana ihe asịkwa m kwuwe na my own ihe na-emekwa n'ọgbaghara wee taa ịghọtago ga-eme ya mana film ka m gwa gị eziokwu okay kugoro iche ikwu ewere iwe ka m gwa gị nke bụ eziokwu to my own understanding okay nwoke na-anụ ọgụ with nwunye ya n'iru ụmụ ya mba da kodoro aka na mba da no isi adịrọ ọgụ mma gọọmenti waga ọ gwakwa na ihe ngwa gị ebe a na esi gị na ihe ọgụ anụ ọkụ ya the man na-ezuzu ezuzu ma o mee ya otu ahụ yọta ebe m na-aga na normally ma nwaanyị akpa gị aka mana ọ kpara gị aka sef ikwesị ịma na ikwesị ịgbatị nwaanyị bụ nwaanyị. Oh yes. Yọtago. Why is mana ihe nna-ajụ gị na bụ ma ekwu ya ma na-ekwuri ya otu isi ekwu ya na nwaanyị tụtụrụ ụra zụzụọ nwoke n'iru ụmụ ya nwoke kwesịrị ịgbachi ya nkịta ọkụ ya amarụkwa wọntino mbakwa ka ị na-amasịrị okwu ka m na-egwu ya nna ka m gwa gị eziokwu as long as nọ n'iru ụmụazị you can amen waga asụrụ m gị na ị ga-abịa react to ụlọ ama n'iru dị ụmụazị nwere ya na onwe abụ dị woman ekwesị ịdị ịma anwa n'ụwa nọ n'iru ụmụazị gbagoro ha na-emekwa ya nna m ha na-emekwa ya mara nne ị ga-ekwugodi nke okwu na ekwesịrị ọ bụ na ọkwesịrị mba ọkwesịrị ịbụrụ na nwaanyị mụbagorola n'iru ụmụ gị isi ịda na ọ nwere psycho problem ịma ife ịnụta ịghọta ihe ị ga-eji die ya bụ bikos na ịmụ onye ịnụta abụrụ na ọ dị right ọ na-amasị gị ụla n'iru ụmụazị maka ị ga-anọ na-eti ya wendụ ọnwa ahụ bọtụl n'iru ụmụazị ọbịa ka nna gwawa ka nọ abaa n'ime onye ọbụla bikos ọ dịrọkwa right ihe ga-emenwe onye ọbụla ya mee ije si nke nwoke nwanne nwoke dị taata o wee pie nche gwago onye onwe ka ọ bụrụ nwaanyị ọdafịara ọma nwaanyị ọdafịara ọma ụdị ndị a ndịcha nwoke die tata luo next week o die n'iru ụmụaka ụlọ nwanne echi odi ọwezighi ọ bụ n'iru ụmụaka ya ghọtakwa nke ahụ ugwu ya asapọtụrụ m nke ahụ mana so ihe ọbụla unu na-eme megodi na ya n'ibe waga na ihe na-ekwu first of all ejụọ m o dipendi maka nwaanyị a na-anọkọta amụọla ịghọta okwu nwe ebe ọ na-ede ebidobe so it will still boil down ihe ọbụla ọsọ anyị kwuo na tata anụnwa ụfọdụ nwere ike nere anya ya sị anyị anụbere nwaanyị ọmakwa ma anyị anụgo ọ bụrụkwa onye nọ n'ụlọ ọbịa kwuo mee prezident na soshal midia kwuo n'ọnụ ihe ọbụla ọsọ na ya bụ the end point m na-ekwu bụ enwere ihe ime na this matter
ga-abịa ime ya wee gụpụrụ wee si nna anyị dị egwu other than n'ihe ọbụla menụ ị ga-eji si na ịdị egwu bụ na ịhandụrụ ta the situation. Enwere ọgụ anụ isi ịda na ọgụ nwa dị. That's the point. Ọ na the woman dị. Ọ ga-enwe ofu onye ga-edi ka ọ wee wọkụ. Onye ọka na-ekwu. So ọ bụrụ na ị nwere ihe dị right, ọ dịrọ right ịnọ n'iru ụmụazị baba mba, ọ dịrọ right ịkwaba mba, ọ dịrọ right ịmago ịbịa ka gị na nwunye gị baba dị nke bụ mba n'iru ụmụazị. You do everything as a man to avoid it. But ịmago na enwe ebe okwu ga-agba oru, there are some things you cannot avoid. Exactly. Maka odogwu ya. Bukwa, if you want to go about it the right way, you have to go and you wish you can marry Jebolo. 100% of marriages are not about mba. Mbala nwunye ga adọbeghị na akwa nwunye ebidobeghị. Ịma na ọ bụrụ marriage 100 esikwa nke 99. 100. Ọ dịbendị ebe aba ya ma bazi n'ime ụlọ gaba ya. Ọghọrọ mmadụ ihe ọtago a ga-ejiri ndị ga-ebe na-eme ihe na oke ka nkozi ihe ga-emekata a ga-anụ na tọgụ ka nkozi egwu waga ekwubeghị okwu ọnụnụ sef. Enwere one chaklemite mụ na ya na-emekọ ya na mgbada ụzọ ụlọ. One chaklemite na-eme ihe ndị dị agresive. So o nwee ije dị ya na nje. So nke abụọkwa ọnụnụ ọ na-ekwu ụtọ ịmụọla nwere kids na nwere anything nwere ha mụrụ ụmụ ọjọọ sa anyị na ebiri mana mụ na ya dị na mma anyị na-akpọli mụ na ya dị na mma ịmago nna ka m kwuo okwu ọsị mụ ebe ka nsi si ekekwe nke bụ ebe ka nsi nke mbọsị nke a bido nke bụ njechazi epụta esi m ebe ka nsi na ọnwa onye gwara ya na nke a gịnị ji mee so ka ọ na-ekwu na nke a ihe nna ihe nsozi ya bụ ọ dị ka isi adịrọ gị mma. Ozugbo m na-ekwu ọ dị ka isi adịrọ gị mma ihe ọzọ m nọ na ntị m bụ ịdawai. Ka m welite aka si ya ị na-apụ ala nọọsụ saịdị nke ahụ ịdawai. Ugo wee bere na mgbagbu nya nke abụọ 2 times adị m asị gasị nnenesi onye a ndị chakrimite na-eme ha ihe a nwa chakrimite nwa chipit mụ na ajọ so na ikonja nnenesi efe a mgbe ihe na-akpụkwu n'ụzọ ọ bụrụ kịta nka mụtụgo down n'ụzụ ana m ejechi mụkwada isi aka m elu odusigo ma ana m ebu 100 kg ikpu aka m isisie ike ka eze gasi ịtụkwasị aka nsogbu nwee ike ịdị nnenesi anya bụ nwata ọ na-aba and onye na-ekwukwana ihe ahụ kwana chakrimite na-agwa gị bụ ịfụ ka ọra nwa obere ife nwa na-achọ nwa chakrimite nnecha anya si ndị anwa nwoke anya gbachi ya nkịtị just gaa na the other room ọzọ etukwuru onwe m anụ de a na-ekwukwe nchekwa na ọgwụgo ọbịa de na-aba. Okay, so let me get one point. Ọmagidoro no nwere ife ime, right? Enwere ife mmeri ahụ. Emetụọkwa m ya aka short asad ya. Onwere ife mmeri emiriro na ụdịrị ihe. N'anya nwoke ti nwaanyị ya isi adịrị ya mma. Ịghọtago? Mana nwaanyị ma ị chọrọ ka nwoke because ihe tempa nwachakwa ka ọ si adị ọkwa akwata ya amachi ụwa George na-eji ya. Ịghọtago? Ma ị chọrọ ka nwoke zuzuo tempi ya amakwana nwoke ejekwana jeti nwoke ihe ọbụla efu iworu. Nke a na-enweghị na-abụ ezi. I understand. Ihe na iworu. Yeah, confirm. Nwoke na-ewe aka emetụ nwaanyị aka. Ihe mụnwa dị concerned about bụ ka nwa chipins a ka aka ya si welite nnọọ wee toruo wee tụkwasị ya ejele up to that extent onye ka nna mago but ihe na-eche ife niile bụ na oke ị na-asị ọma gị ọmago gị ya ị ga na-ekwusi bụ kedu efe ị ga-eme kedu efe ọgwọ mara agụ dị ọra ebere gịnị bụ elu zụkwa na tempa
iluzuo tempo ọkaghị njọ problem nọ imeche nọ ihe na nọ kedu ihe ga-eme ọ na-apụ ala isi ma isi crazy isi an idiot who are you basia mba ihe niile ya aba ọkaghị njọ ọ basia mba gịnị ka ị ga-eme ị ga-amụ ya amakwasị anya bụ ụla ka ị ga-agbụ ya karat ka ị ga ntị gị na waga dị nwa chipins tụkwasị eme ya dawai anyị tụkwasịkwa m ya dawai the second one the second one bukere ewu m igwe anịnya bụ nwa aka ya na-ekoluru ogo ka o si mago elu wee na-ama m dị ọla wee nesịa ya ihe nsị ọsụsụ onwe m bụ one first of all agago m ije dị ya na and amakwu m onye mụ na ya na-emekọ ya maka ọ bụrụ taa ka o ezibit ya n'ọ na ọmanụ bụrụ ọ na-ada ababa mba dị ya na ihe na mana bikos na ka m ife mụ na iki ya na-eje ekpọrọ m fụ ụzọ ọfụma ya na-atọ m tọkụrụ m so ọ na-ada aba mba ọ na-aba mma ya n'ụlọ ahịa ya bụ otu ọka mụda mana ọ na nke a bụ na ọma m ụlọ anụwa ịbụ na ike ịlakwuti ma ọ tụwa ka mgbada o megozị ike agwụgo m amapụsigoro ihe niile ama ihe niile emebisigoro wee si ihe na-ajụzi onwe m ebe m nọ in my silent time na-ajụ onwe m so otu a mgbachi nkịtị ọsọf go my case ọfkwan tomorrow this girl makwakwa m ya bụ ọla ọ ga-amaghị nkịtị ọ ma gị nke a n'ime ụlọ ebe ọ ga-amaghị nke ọzọ bụ na ọ na o nwere ike pụta maa m ya bụ ọla ihe nwa nna agwaghị m nwa n'Enugwu mgbe nka na Enugwu nwa chipins mụ na ya jọs na Ikonja mana ya bụ ọla ọ ebe a ka okwu besi n'iru ndị mmadụ mba maka na ọ nwere one man ka nye gị akụkọ awaga ndị 5G abịawago ọ nwere na-asị m